Very thankful to you guys. Call Lucinenu Sinana, Sine above, see from outside. International government, Canadian get away each and Kamudiche Makachimus and Kamudiche. Abra Makanaka Modi or child. Abra Makaka Modi or child. On one day I covered your chaban on a prison yard. Onye welu mmadụ ka onye wele ego. Asị na ọ bụrụ uche na-aka uche na ọchị na-aka chi. Ana m ekene unu. Chukwu gozie gị. Chukwu gozie gị. Ebe ọ bụla ị nọ, Chukwu gozie gị. Mmaji pụrụ mmaji. Mbụ ịgbalụ m, Chukwu gbalụ gị ya. Anyị na-ayọkwa. Ọ bụ na o nwere ụzọ ọbụla nsị na wee mejọ gị na dị social media. Eji m oyele nwa na